Obi Igbo ekene m unu na ekene m na ịnụfụ na iri dị anyị mma tata na eji na si n'ile ọma ka o ji aga n'ogwu abịalụkwa n'ile ọma na-aga were eziokwu na-achị unu ka onye ọbụla na-aghọtakwa unu anyị. O nwere ekpere nwoke manụ nwa bịa kpeele ndị fans ya wee na-akọwa na ọ ya adịla ha mma, Chief Dr. Chimarin Temple. So onye nwa ka sị ka anyị wetara unu na abụ na ịbụrụ onye chi ihe Chimarin Temple na-eme ekpere anụ nwa okpere ọ sị ka anyị gbasapụ ya ndị fans ya niile ka onye ọbụla ebe ọbụla onye nọ ma nọ n'ebe ị nọ na London ma nọ Germany ma nọ Ireland ma nọ United Kingdom ebe ọbụla ị nọ inene ha na-ekpele okpe ọfọ ọgọrọ n'isi onye ọbụla inene ha anụ ya nenegide ya nenecha ya kweta n'ihe o kwuru na ya adịla gị mma n'afọ ya tago vidiyo anụ anyị na-eti na ifọwọdụ kwana ya were anya gị gbaala onwe gị Krismas n'afọkwa na mọpụtago wee sị onye ọbụla kweli ya n'aha anụnwa ihe ọma ya emeli ya, onye ọbụla na-echere gị echiche ọjọọ ya emeta ya, onye ọbụla na-aga ejere gị ije ozuzu n'ụkwụ ya akpụ ya, ndị fans ya niile ma ndị na-enene ma ndị ọbụla niile ma ndị ọbụla ha ya nenegogoli ya kemgbe 19 kpirigide m ọ sị na ihe ọma ya emesịla onye ọbụla. Ngwanụ unu ya fụ vidiyo na unu nene solukwa na ọ bụ na ihe Chimarin Temple na-amasị gị igecha ụfọ niile ọgọ itili ya ise na ya. Ngwanụ nene vidiyo ka unu fụ. Ana m ekpekwe ekpere n'isi ndị fans all over the world, fans of Chimarin Temple, ndị na-efolo m ụtọ obi ọcha, ọ ga-adịrị unu na mma ise unu ga-enweta ife ọma ise fama ndị bife na bịa na unu na-enye unu nsogbu afọ atụ unu fụm n'anya since years back. You have been following me. If you don't share video, you don't like it. I said, no, I got boy, you see, I'm also working na ben nice go boy, maka you follow me. And I get boy, I'm also Igbo. You see, I got the London number. You see, you know, but you na try to but again what I go but. You see, and I try again what all. You see, when you never happen. Ndi fikele me. Ndi na mad gas no ya joy. As I come and no ya joy ga happily joy. You are really happy. You see. Ụmụ agbọghọ ndị na-enwe di ga-enwe di ise, ụmụ ọkọlọbịa ndị na-enwe nwunye ga-enwe nwunye ise, ị gaghị ga-azụ ụmụ anyị ama nkụ anyị ise, onye chọkọ kpụọ anyị n'ala anaghị akpụ onye wọ n'ala ise, ọ dị n'ọfọ chọkọ kpụọ anyị n'ala anaghị eme gịnị ya kpụ ya n'ala anaghị akpụ ya n'ala ọ dị n'ọfọ onye ata bụọ nwe betụkọta bụ anyị n'anya ọ ga-ekpu isi ise nne nwaanyị obute ayọ ka nna ayọ a na-agwọ n'ele ome mma na mma ya na ome njọ na njọ ya na ikwu amara ibezi ya charike eji wada akala ụbọchị. I'm not cheating cage when I call over. If they never dark, they go condemn day. Don't be so. Now when they don't dark, you condemn day. Say day you don't do me well, every day you do me well. But every day shall do us well. You say every day got there in now. You say I find na ebu okay. I ebu one. Only I make it. Only I na nanke. I na akoro mmadụ osi. I dey efe mmadụ ajụ. I na mmadụ pin. I dey kitchen mmadụ akalaka. Ọganihu anyị ga-adị goshi maka osimiri ara tata. Ma ụmụ anyị ga-aka anya. What you don't regret that loss. You say, if you are doing anything, don't remember your children. You are a pusu. Afafalago said you are what? Pusu. Mana ezo of the kalisi abula tule. Mo na apu. Oh, you go guys okay now pusu. My God, abula ye go you go bonde mbana. I got to school University of Traditional Mentolo. What is it? That would be like I forgot me fair. Oh, my name is school. I tell Libya. Yeah. And I the Allah. I tell go to Kumelum. Oh, chim, ebora chim. Akabe chinde munnem chindalo oye ta chime wala be fu kene kan kene chimasim dalo no mu yinye ma mu ngo mu nwaani ego no nwa ise utati ibu mmadu yes chimdalo secure ba protect bam dubem dube ndi oyim dubi ikum dubi ibem mana yo manet na mandere na mando kala na ma ise adno adabunke ise
ekpele na-ekpe bụ ka mma gwaị agbakọtakwana m azụ maka ịgbakọta m azụ ka ọ bụrụ na-achọ ọdịda m isi ga-ebi iwe n'ala onye dị na mma ndị mma onye ọma ndị mma onye dị na ga-ata afọ afọ ga-egbu ezinụlọ aga m emeghele m ụzọ ọrụ niile nlụ alụ m ekpere niile mkpere ebe ka ọ bụrụ ife ga-abịa na mmezu meghe ụzọ n'isi m meghe ụzọ n'isi ndị ọyị meghe ụzọ n'isi ikwu meghe ụzọ n'isi ibe m meghe ụzọ na be ndị ọgọ m niile mana ọgọ m ọ bụla na nke nne m ama ngala m nke ama ngala amagwa biko onye mere ọgọ tụgo ogbu ya ọga nna ya gbuo ọkụtara ugwu maka na ọjụ anụ ife nna ya bụ ana ka m na-ekpelu na-ekpelu enu na-ekpelu chi m adịkasị igbo arịa anwụ anwụ otu ọgba dị eti anị sapụzala ugwu maka na ọjụ anụ ọmabịala na ama osimiri ọmabịala na ama osimiri osimiri onye ori ọgwụ ha osimiri enwe isi onwe ọdụ na-emebi na mmiri na-emekelekete na-emeolimade asị ka anyị nwa azụ ngajụ nwa ka mkpụrụ onye ọhaị ọkabachi nne m nne m ebụrachi m bitime akpọkwa m ụlọ arụsị niile ka m na-akpọ ihe eji na nchagbu ihe dị ogodo nne nwaanyị ogodo bute obute ogodo karịsịa ogodo jiri Igbo ga-adị Igbo ụgwọ ogodo ndị nwaanyị agụ nkwọ ndị nwaanyị akwa ọcha ndị nwaanyị asịrị gị biko n'ụlọ ụlọ m egbukwana ma mesị nwokorobịa nke nna mmadụ ka amụkwana m biko ka nna egbu mmadụ mara magbukwa ụmụ m ọbịa ezi ogbu mmadụ mara magbukwa ụmụ m aga m ụbọchị nwanne ntị ka nwere pasị mmadụ gwọ ọgwụ ndị nwaanyị gbuo elu m ka m nwụọ ọ bụ na emere ọmịa nwaanyị chelu m ọnwụ nwaanyị a ga-ebu ụzọ nwụrụ nwoke chelu m ọnwụ nwoke a ga-ebu ụzọ nwụrụ akara ka m na-eme agwụ ma m lụba mụ na chimadị na mma chimamanda ụkachi m daa asị onye ọkpatọkọ butuo m ga-ebutu onwe ya ma ọ bụ ọyị oke ite maka ịma na ndị mmadụ febe na-ebugharị pọtụ eji eme ọtụ mba pọtụ mandị na-asa bụrụ oke ite o nwere sọ pọtụ nọ na-alụsa ji etinye ọgwụ eji agwụ ndị mmadụ ma ọgwụ eji agba ọkpụ ma ọgwụ eji enye mmadụ na mmadụ n'ala ọpọ na dị na pọtụ Simon Kọndị mụ na pọtụ dị na ọ na-alụsị mmadụ bụrụ na oke ite mana ikpe oke ite ọ bụrụ ndị oke ite ma mana na onwe ndị na-eme oke ite na mmadụ ete pasị ma mana nke na-aka njọ nke mmadụ jere ụlọ ọgwụ were blọọdụ mmadụ wee lụọ oke ite ma chọba okpokoro isi nwata nwaanyị ị ga-eyi ụzụ were oke ite aga m ụnụ ha bụ ndị na-eme ya n'ala Igbo a ọmụ abụchi ịmarị ndị mbụ elu na anaghị ebe ọ na-ebu mana ọ bụrụ na igburo mmadụ wee na-eme ife ị na-eme ma itinye pasị mmadụ n'ime ọ ga-adịla ya na mma mana ebe itinye pasị mmadụ wee na mmụọ na-ekwuchi ịmarị ndị mbụ na-ekwu bute ịmara itinye pasị mmadụ ọkpụkpụ biskiti biskiti ị na-akpa biskiti na itinye ya n'ime ije mọchụwarị je na-agbalụ mmiri na-eme ụmụ anwansị ndị a ụmụ mmadụ were were emtlekwa thunder go fire you ọtụgbọwa mama gị ndị ahụ na-anụgo nye bụ ekpelenụ a na-asị na ihe ọma ya emela onye ọbụla na ịbụrụkwa na onye ihe Chimarị Temple na-emetụta gbasaa vidiyo anụnwa make sure na onye ukwu gị onye nta gị ikwu nenekwa ibe nene na anya wee kpele ebe ọ bụla ị nọ na-ekweli ya isi na ya ihe ọma na-emela anyị maka na onye na-echele mmadụ ihe ọma na ihe ọma ya emeli ya ị na-echele mmadụ ihe ọjọọ okwu ya akpọ gị n'ụzọ ọ na-akpọ ebe ọ na-akpọkwa n'Igbo si Igbo ka anyị niile dị n'otu maka na anyị niile bụ ofu ịghọtago na ndị ọbụla bịa tinyela Igbo anya na-asị na Igbo abụghị ofu na Igbo bụ ofu a na Igbo na-enyere nwanne ha aka maka na ekpere anụ nwekpe ya bụ ihe esighị ewetali unu na amaghị onye ebe onye nzọpụta si abịa amaghị na o si n'aka nna ya bịa ka o si n'aka ekpe na maka asị egbuo ebe a egbuo ebe a egbue n'iru egbute na mma egbue n'aka ekpe egbute na mma egbue na azụ egbute na mma onye nwebe ekpere anyị na-asịkwana unu ngwanụ ndị Igbo anyị ka ọ dị na mbọsị ọzọ